Hello, Alize. Ego ne ki nyere nwa be m n'ọrụ nlụrụ gị. 1000. No 45 minutes. Alize asị nke ebe ọbụla ị nọ. Ife soshi Buhari ntị soshi ego ntị. Alize ọnwụ gburu Elizabeth gbuo oge ebe ọbụla ị nọ. Ugboro ne ka mma gwa gị bute m ọrụ ka m ọrụ gị ọrụ. Kụ na consider 7 years nji wụọ m ọrụ a. Kụ lapụ amị minutes nji wụọ ọrụ gị ọrụ. Alize obi ka gị iwu na-akwụ m ụgwọ 5 minutes. Ichefuzie 7 years nji wụọ m ọrụ a. Na ahụchara m mmiri mara m. Alize ma aka ntị na onye amara m mgbe m na-amụ ọrụ a. Oh my God. Alize obi ka gị iwe onye 1000 si m n'ọkwa 5 minutes. Ewuchi m. Alize asị m gị ife soshi Buhari ntị soshi ego ntị ebe ọbụla ị nọ. Ewuchi m. Ọ ka nsi ike. Alili egbuo n'obi ọzọ. Alili egbuo na n'obi ọzọ na nke ikpeazụ a. Ewu.